Ụmụnne m amị love ekele unu ịghọtago. A na-aṅụkwala ikpu a na-ede ma na-ezu okwu. Ana m achọ ikwu na-agwa ụmụ nwaanyị maka na nwoke ọbụla kpọrọ nwaanyị bebi achọrọ m ịfụ gị, azin nwoke ọbụla nọtara dai ya nọmba so na ọka ọkpọ nwaanyị ya na ọ chọrọ ka ha fụ ebe dị otu a. Kedu ihe nwoke a na-achọ? Fọ na-achọ ọbụ ọtụ gị excuse me, ihe ọ na-achọ ọbụ ọtụ gị, ihe ọ chọrọ ka ọ maa gị amụ n'ime ikpu. Yes, ọ na-asị ka unu na-abụ fụ ebe dị otu a, na-achọkwa unu fụ ebe dị otu a. Ihe ọ dị ka ọ laa gị amụ, ka o were amụ maa gị n'ikpu ka ọ laa gị. O nwere ife ọzọ na-akpọrọ gị. Ọ gara akpọkwa gị ka unu reasonable something dị oke. Ọ gara akpọ gị nne, kedu biznes gị ọ na-agakwa, ngwa were ego a tinye na biznes gị ka ọ na-agakwa. Nne ngwa were ego a wee dozie onwe gị, nne ngwa were ego a wee dozie isi gị, nne ngwa were ego a wee mee gịnị, wee go inner wears. Ka ọnụ na-amarọzi na ụmụ nwaanyị na-echenji wears, ka ọnụ na-ama na nwaanyị na-echenji pants. Ị chọrọ ofu pants ọ ga-eme oyiri n'ukwu ọrịa ka ikpu ya ikpu ya na-espa ka ogiri emere since 20 years ago. Gị bụ nwoke na like ọtụ too much, ị bụ nwoke na like ọtụ, then the ready to change that woman, the ready na-echange ya pants, the ready na-echange ya bra. Ọ bụ isi nwaanyị dịrị gị naked na ịchọ ka gị na abụfụ ebe dị otu, were ofu bra rara wee bịa, ofu bra ka ị na-afụ ya n'ukwu everyday, ofu pants ka ị na-afụ ya n'ukwu, na ọbịa kwa bịa so ya ọ dị ọcha. Ọ na gị bụ nwoke a nara afụ pants, ọ bụgodị na ofu pants ake ọ dị nwere ike inye nwaanyị ahụ ego nwee ike mee gịnị change ya pants, maka na ịma na ikpu ha nọọ gị ka ọ na-ajagheri ya. Mụọ ọnụ ka unu ga-esi na-enye ụmụ nwaanyị ego.